amụ ọrụ na gboo na-akụziri ụmụ ife wee na-aga nke ọma. Onu nụrụ onu Dr. Obasi ka ọ si akọwasịrịrị anyị. A sị m na anyị bata jụọ Amaechi Ugwuele ihe mere na ebe a sị na kamp na ebe ndị ọzọ ndị mụrụ ọrụ na-ejere akwụkwọ nọ ka edozigharị ya ụgbọala. Kedu ihe ị ga-ekwu gbasara nke a? Ọ ya ka mma? Kedu ka esi fụ nke ndị ọgbara ọfụ ugbu a na ka ndị gboo si tọntọ amụ ihe n'ala Igbo? Ekele m ekele nwanne m nwoke Dr. Obasi. O kwuchara okwu agwụ mana ka o si na wee dị mụnwa ga-atinye ọnụ maka na anụ m etu unu si wee gbagide ya bụ nkata wee rute ebe unu rute. Ihe bụ eziokwu bụ na ịma mgbe gboo ndị be anyị bụ ndị ama dịka ndị na-agba mbọ enwere ike abịa ofu onye ọbịa sị ka anụ ụmụ nwaanyị ọtụtụ ụmụ nwaanyị ka e wee nwee ike wee mụta ọtụtụ ụmụ nwee ike inyere ya aka wee na-eji ugbo na ya chọrọ ịbụ di ji ị na-anụ ihe na-ekwu. Onye a ịbịa nwee ọba ji 5, 7, 10 o wee bụrụ na ọ bụ ọgaranya ịghọtago ọ bụrụ akwụkwọ mana a megidezi megide mgbe ndị oyibo bịara na-ewetara anyị akwụkwọ o wee bụrụzie ụdị ndụ abịara sizia n'ọnya ma bụ ihe na-ewu ọ dịka onye amara asụ oyibo ka onye amara akwụkwọ na ọ dịka ụwa na-ahapụ ya. Mana dịka Dr. Obasi si wee kwu afụbeghị m onye na-eche echiche na onu onye ọzọ. Ndị be anyị bụ ndị okenye ejere akwụkwọ ha bụcha philosophers, ha bụcha ndị oke mmụta. Anyị nwere oke ndị dibịa nwee ndị nka na ụzụ, ndị na-akpụ ụzụ ma ihe a na-eme. Mana maka na abịazi dịka na ndị ọgbọ kịta akwụkwọ abụrụ ihe na-ewu. Ịmachizi anyị na mgbe m bịara ọfụ na mmadụ asụdụ Igbo n'oge ma bụ onye nyere m aka ma gosiwa m njisie ike bido wee na-asụ Igbo. Maka na nghọta anyị nwere mgbe anyị totewere bụ na onye ma asụ Igbo bụ onye kacha ma akwụkwọ. Mana dọkịta ekwuchaghị niile okwu onye si ụzọ oyibo ime ya ịmasị ka ije mụọ ọrụ, ịmasị ka ije kọwa ugbo. Mana kịta ugbo a na-akọ a na-ekwu Amana Dangote bụ onye ọrụ ugbo na o nwere farms. Ị na-ekwu ya na ije kamp ọ bụ nọ ndị ejere akwụkwọ mana ndị mụrụ ọrụ. Ihe m jụrụ ajụjụ a ewe uru ọ gbaziri na mmadụ ga-eje mụcha ihe ọzọ ọ bụrụ ya a na-enenu anya na-akọtọ n'itibọrịbọ na-eziri aka edoziri ya ihe bụ ihe itibọrịbọ pụtara maka na a bịara wepụ nghọta dị na ya wee tinye n'etu ọzọ. Ihe itibọrịbọ pụtara ha bụrụ onye amara ife na onye amara akwụkwọ. Onye amara ife dị iche na onye amara akwụkwọ. Ịkpọ mmadụ ewu na onye a bụ nnọọ na onwere ihe ọma ọ dị iche. Mana isi na mmadụ bụ itibọrịbọ ka language si wee develop ọ maka ide ihe na onye ahụ mara ede afịa ọ bụrụ na ọ mara ife. Mana ebe ga-afụzia na oyibo abụrụ ihe mmadụ ga-eri maka ọ nwere ebe ị ga-eje sụwa oyibo asị gị oyibo ka a ga-eri nọ kedu ihe aka gị metere. N'ihe ọ pụtara bụ etu esi ekụziri anyị akwụkwọ egosigo na ọ na-eri mperi. Akwụkwọ a na-ekụzi ma o nwere ihe ị na-amụta n'ọsụwa oyibo o nwere uru ọba were ọbụgodo oyibo ka iji ekụzi mekanik wee kụzie ya, ọ bụrụ oyibo ka iji ekụzi kapịnta wee kụzie ya. Enwere m ike sị na oyibo dị mkpa ka o wee bụrụ na onye Igbo pụọ ebe ọzọ onye ọzọ ma asụ oyibo abụrụ onye Igbo ya na ya na-ekwukọ. Mana ọ bụrụ ya ga-eme gị ka ọ ghara inwe ndị na-ahụ maka mmụta kwesịrị ịpagharịa ọnọdụ etu esi ekụziri ndị be anyị ihe wee tinye vocation etu Dr. Obasi wee kwu ka ọ dị vocationally inclined. Na ọ bụrụ na ị na-aga skuul ị na-amụ ọ bụrụ barbing, ọ bụ hairdressing, ọ bụrụ vulcanizing, ọ bụrụ like etu esi wee nwee ọkwa anyị nwere technical school na anyị so ebe a ụdị ha ọkwa chizia n'ime anyị bụ na nna-akpọta nwa m nwoke ka injinia anyị bụ Ken ọ na-enye anya ka ọ na-afụ etu o si eme. Ọ dị ezigbo mkpa maka na o nwere ihe na-eme taa ka dịka ịkwa n'iwe. Mgbe m bịa agụcha akwụkwọ m bịa rụọ ọrụ
rụọ ọrụ anyị nwee nsogbu ebe anyị na-arụ ọrụ ihe bịa mee ihe niile ha nọ ebe nọ gasa ịma ihe kpọchitere m azụ ihe kpọchitere m azụ bụ na mgbe m na-etolite o nwere nwanne m nwoke nwere ebe a na-akpọ egwu ya bụ na ị mụrụ ọrụ aka nje ebe anwa o kụziere m mgbe m nọkwa n'ụlọ akwụkwọ onye nkụzi m fụtara m ka oke ịmata ka esi ede ihe ọ sị m mụsiwe ya ike na ọ ga-abara m n'uru njisie ike mụwa ka esi ede ihe karịa ndị mụ na-anọ na ụlọ akwụkwọ ị mana onye m bidoro dewe ma eji wee kpọghachi m ndị mmadụ akpọ m sị m bịa rụọ ọrụ nsizi etu anwa aka ọrụ bụ ihe kpọchitere m azụ. Ọ dị mma, daalụ. Ọbasi biko ihe m chọrọ ịjụ bụ ịmara a na-ekwu Amaechi ekwuola ịmụ akwụkwọ na onye bụ itibọrọ bụ na ihe ndị ọzọ mana a na-afụta ya dịka na ndị ọcha na akwụkwọ bụ ịsa ndị mmadụ sapụ ha ụbụrụ nke chi nyere ha tiezie ha ụbụrụ nke ha ka ha si eme ụma oge ụfọdụ ịfụ na onye si na ya gụchara akwụkwọ ọfụwazie ka ndị be anyị si eri akpụ na ụzọ ha Chukwu si kụziere ha si mee akpụ nri ha chọpụta nri nke ha maka na ọkwa nri ahụ ndị gboo ha si na ama ihe chọpụtara ka ndị gboo ka na-eri rue taa a sị na ọ bụ otu a ka ha si eme na oge nke ha agaana eweziri oge nke ha mụtara bụ otu ndị ọcha si kụziere ha wee na-eme wee na-asị ọ bụ na ịgụ akwụkwọ a ọ bụ iwepụ ụbụrụ mmadụ na ọ bụ omenala ndị ọzọ ka ha kụziere anyị ka ọ bụ ọrụ aka nke ha maka na ama m na ọ bụ na ịgụ akwụkwọ idebede dịka isi kpọgasa mbọ obodo ịkpọrọ China, Germany ma France na ha niile bụ asụsụ ha ka ha ji omenala ha ka ha ji mana ha na-emesi ihe ike na-emepe obodo mana nke anyị bụ na anyị hapụrụ ma asụsụ anyị o maka anyị si ebi ndụ o maka anyị si ekene o wee na-emezi nke ndị ọcha ọbara anyị uru ka ọ na-awa ya afịa ọ wara anyị nnukwu afịa obodo anyị niile nara ana Afrịka niile nwụrụ anwụ o nwere ka a na-akpọ neo-colonialism that's na ndị ọcha achịchago na ndị chọbịa achị ụnụ nakwazie na-achị ụnụ ọzọkwa nke bụ eziokwu bụ na mgbe ndị ọcha bịara ebe a ihe ji eme nwa dị isi bụ na tomadị isi ha nwa ada asụ nwa Igbo nwa dị isi na-asụ Igbo akụzieri ya bịazi asị nwa dị isi what did he say nwa dị isi akọwa ihe eme then ha wee nụ nwa dị isi bụ onye ọcha na ọkọtọma nwa dị isi nwa kọtụma wee jụzie gụkere ihe na-akọ ikwuo na be gị wee translate eri kọtọma ada anụkwu oyibo ọfụma na onye na-anụ chacha ifu na ihe bụ nsogbu ebe ka ọ sịkwa nụ ya ọkwa ha bịara abịa ifu na ihe bụ nsogbu abụrụ na ihe kwu nwa ọnụ gị ihe bụ nsogbu bụ na kọmunikeshọn adịrọ ọgụ na onye ọcha nke a bụ nke mbụ mgbe anyị na-etolite ịbịakwa ebe a na-eme ihe mma ji akpa njakịrị ebe a na-amasị gị were fork and knife ya bụ ngaji ndị bekee anyị wee jee ụmụ ebe anyị ji ofu enyi m nwoke etinyela anyị ndị anyị na-eri ụtọ ụzọ dị ebe ahụ nnegide ya anya si ya mgbe onye ọbụla were azụ ọkụkọ nke rọket echa n'afere m gwagoro nke tinye akwọcha aka na-eri ha nwa tesị m na abụ ihe na-eme magoro ụmụ akwụkwọ na skuul si m fọk and knife ka ọ na-agụ fọk na knife ya kaka m agịrị na ihe a na-ekwu bụ ka nri baa gị n'ọnụ na ọ bụrụ m iji fọk and knife ị na-anya mgbe ndị China ji chopstick ị na-anya mgbe mbụ ọ na-abịa ije pati ma ọ wedị ihe ga na-asọ sọfụ bụ ndị kpụ ogologo sutu ka nkụta dị ebe ahụ ndị ebute nri sọsọ rice ka a na-eri ada esi akpụ ilu na pati kịta ibute abacha ma ọ bụ sorry Dr. Obasi mbọsị anyị na-ekiri TV mụ na nwunye na-ekiri TV ebe e mere Judicial Week na Abuja ifu ndị lawyers ha kpuchia ihe anwụrụ kpuchia hichacha hit ehicha isi ha ihe akwara akpụ na ala ịghọta na onye ọcha si gị kwa sut ka nkọwa ya etu ndị be ya ọcha ọfụma ịbịa iyi nke drọs n'ime yiri nke ndị oyibo na-akpọ singlet ịbịa itekwa nke bụ shet ịbịa ite ịbịa ite ga-akpọ monkey jacket ife ịbịa kwụta akwa wool sut ihe anwa bụ maka onye nọ n'ebe oyi na-atụ mana ibeze na be anyị kịta ifụlụ onye yi sut afụ nke a na-akpọ ibori ifụlụ onye ibori a ka ama mma gịnị dị iche n'ime ya na-aba o nwere ihe ịkwagide suit kwakọta suit ya ịkwacha suit kwa ya ọsọkwa gị kwa it looks like London suit it means not original so ihe ekwe enwere isi mana enwere ihe megide kịta ka ịkpọta ibori ma kwata akwa kesebe anyị senator no it looks like London suit mba onye kwa original bụ onye nọ n'Aba and gịnị ka ime inye onye Aba ọrụ
ihe a bụ ihe ndị mba ndị ọzọ bịa ghọta iruo n'India ruo na China ruo n'ebe ndị ọzọ mepere emepe ha na-eji kọlchọ ha omenala be ha wee na-akwalite be ha mana nke be anyị emechara mee anyị na-afụ ndị ọcha ka ya bụ na Chukwu nke ịbụọ ma ya mara ọzọ na ọ bụrụ eziokwu ka ngwekwa nke bụ ọzọ onye ọcha ya sa ya standard of education dị very poor na ọ na-amara akwụkwọ fie ka nna jụ ndị dọkịta be anyị na ndị nọọsụ be anyị na-esi ebe eje ebe ahụ ha na-azụ ha na skuul ọkwa ebe a ka na-esi ekporo ha ruo ebe alụ ọrụ ndị ọcha ka na-etriti n'iji tie owe oge ndị Amerịka na-eme onye gbata akwụkwọ ikike ha na-ataba obodo ha ndị be anyị mụchara nka na ụzụ na-edozi ma oche ma edozi ma ka esi alụ ụlọ na ihe ndị ọzọ hụjuru ebe a ha na-abụ ọgaranya ugbo ọkwa ebe a ka ha mụrụ ya ọlọtị ka ha mụrụ ihe ndị ọcha mere bụ na o mere ya machazi ihe mmadụ pụtara n'ụwa sị gị na ekwensu doro ji mana onye gwuru ihe amadụ o wee chọọ ịgbakwunye n'ihe okwu dịka na oyibo a na-asụ cheka ngwa gị ịmata ndị ọcha ụta na ha na-asụ oyibo ebe ọ bụ na ha hapụrụ oyibo sụwa ihe ọzọ ịtawa ụta ha na-asụ nke nọọ etu ha bịara nye anyị nke ha si anyị na nke anyị enwerezi ihe ọ bụ ebe na-asụ Igbo maka na ije n'ụlọ akwụkwọ mgbe ahụ ịsụ Igbo edo aha ga-apịa gị ị na-aghọta ndị nne wee mebe ya ịbịagodu bụrụ nwanne ya bịa sụọrọ ụmụaka ya Igbo n'ịka ngwa gị ha nwegodiri ike na-asụ oyibo mana ndị ọcha na-asụ oyibo ha ji oyibo ha emepụta ihe na-eme aka ndị China na-asụ oyibo ndị India na-asụ oyibo mana ha na-emepụta ihe niile problem anyị bụ attitude to vocation etu anyị si akpa agwa akpaso ihe aka anyị abịago were oyibo wee tinyere ndị na-ebugharị akwụkwọ mana enwe ihe Dr. Obasi kwuru na ha bịa sị na nke anyị adịghị mma nke ahụ dị iche n'iji tinye n'ihe o kwuru n'iji maatụ ewere onye dibịa mgbọrọgwụ ugbu a fụ mkpa akwụkwọ hazichaa ya ewere ka o si chọpụta na ọ na-adị mma na ọ na-alụ ọrụ ndị be anyị ga ndị isi ojii ga-asụkwa gị o were scientific proof mana dọkịta ịbụ dọkịta onụwa ga ga-asị o were scientific proof ndị ọcha ido na China a na-practice nke a na-akpọ orthodox medicine mana enwe Chinese medicine ha weta ya jikọọ ya ọnụ ibe na MDC so ụfọdụ ụlọ akwụkwọ na be kịta asụgo ka etinyewe herbal medicine n'ime ihe a na-eme maka na nke bụ eziokwu bụ n'ihe eji na-emebe onye ọzọ wee na-ama atụbeghị kwamisa kpụrụ albat ọ bụrụ ofu ofi nke ihe na-akụwa bụ na ọ bụrụ na iwolu asụsụ be anyị enwere ihe nji wee matụ na ije n'afịa na nwaanyị agọrọ na mama abagadi ma ọma afụ n'ụlọ ụlọ akwụkwọ mana ọ ga-enye ngwụ chenji mana imepe ọnụ sị mama tin minus mefe ị na-ekwucha minus owere ọsọ gbagoo nsogbu onwe abụrụ na ọya na ha asụsụ ọ bụrụ na ndị be anyị na-akụzite ihe ga-eji nwayọọ wee mewa asụsụ anyị na-etinye ya ha ga-akanwụta ka nkọwakwa ya ọzọ onye mmadụ bụ ka Fela Anikọla Kpọkụchi dịka be ndị ọcha mụchaa ije ekụ jazz na tebụl nwere ọkụ fụtara $1 ọ mgbe o bido afrobeat ka o ji kụtawa ndị be anyị na-ake ndị kụchara egwu ma Jide Obi ya kụchara egwu ndị ọcha enwere ebe ha kụta mana ụmụaka kịta ma fino ha na-abụzi abịa na-asụzi ma Igbo na-asụnye ma Yoruba ma ịfụ na be ọbọzọ so na ndị be anyị laikiri ya na-eme mana ndị ọcha kwa dịka flavor ha egozi egwu ha nke mekwu na onye nọkwu na be anyị na ba na-akụ egwu na be anyị wiski kpọtakwuru nke a na-akpọ Grammy jizie ụwa niile imerene na ihe ndị mmadụ na-egokwa n'obu onwe ihe dị iche ị na-emewa gị iche ndị ọzọ na-adịrị eme taa ya bụ kọlchọ ihe ndị ibe na iboso bụrụ iwolu kọlchọ ga-atụfuo ọbazụ na uru ihe ndị be anyị na-idi aka na-akwu na ihe ụlọ akwụkwọ anyị na-idi bụ inelu anya kedu kọlchọ ya anyị ga-ebulite tinye na skuul bịazie ihe wurizi isi agwụọ ya ka mma iji asụsụ be anyị kụzibe nkụzi maka na ndị China ji asụsụ nke ha kụziri mgbe ha ndị India ji asụsụ be ha ime emu nke izu onye ọbụla ejesu asụsụ be ha maka ka nwa gị eziokwu o nwere na-akpọ supination pronation media lateral anyị nọ ihe dịka ofu izu na-akọ ofu akụkọ mgbe mmecha ghọta ihe a na-akọ mgbe ịghọta na ihe a na-akọwa bụ mgbago mgbada etiti na mpụta ime na ọpụta nsị tụwa ihe a na-akọwa n'ihe a ma ọ bụ na akọwara ihe ọfụma ọ bụ na-eje ka ndị mee mmadụ ọ gwa ga na-akpọkwa azịla akọgide anyị azịla akọchacha anyị ghọtara ihe bụ azịla mgbe ezi ụfọdụ n'ime anyị ụbụfụ ụbọchị ha na nwata wee kwado azịla gide wee ghọta na ihe a na-ekwu maka abụ ka a na-akọwa ọfụma ihe agbalị gbaka n'isi nke kakwu njọ bụrụ ịpụtazi onye na-ejezi ụgwọ ịchọkịta ndị mmadụ bịa n'ụlọ ọgwụ iwe chọọ ka ị mara ihe na-eme mmadụ onye aga iso ebesi asụ n'Igbo sụọ ya n'Igbo maka na ị na-aghọta Igbo ka nkọwara gị ọfụma mmadụ bịasị na ọ na-eme ume ọkụ nwosa ka etu ume ọkụ a na-eme ọ sịghị na ọ na-agba ya ọsọ ma ọ gbawa ọsọ ma ọ gaa ije
ịma na ume ọka dị iche ma ọ na-akwa ụkwara ọ sịghị na ụkwara ọ na-akwa n'isi ya na-eme waa ma na ntị na-eme kpum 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 ị ga-akọwata ya maka na nghọta onye a na-akọ mana ọ bụrụ na anyị si na enweta esi eji asụsụ be anyị na-asụwanye ịfụ na anyị ga-agafego otu anyị si eme ndị be anyị ka anyị ghọta ma ndị nwe ndị na-emekwa ịma mma nkọwa a na-akọwa na vocational ịfụ na ịkọwa anyị ozugbo onye a ga-aghọta maka ihe na-adị iche bụ na anyị na-abụgide bịa n'oyibo dagụ gbowam n'isi iwee naanị mụ maka oge dọkịta biko mma ayọ gị anyị ga-achọ oge ọzọ oge a na-asịzi anyị kwarapụ ozi ọma eji ofe abatago na nkeji one na one biko kedu ihe a ga-eme ihe a ga-eme bụ mụnwa na-ekwu maka na ka o si wee dị ndị ọcha enyego anyị ihe buru be ha dosara be anyị amatụrụ mana anyị amatụrụ abụba anyị dịka anyị jide foonu a o nwere ka anyị ga-esi wee na-asụ Igbo ndị foonu ịgwa ịma na kibọọdụ Igbo adịwago na foonu ị ga-eji nwe kibọọdụ Igbo foonu na-ede ihe na-ekwu bụ na ndị be anyị ka anyị mata bido na ihe gbasara okwukwe faith ka anyị mara na anyị nwere our identity na anyị nwere nke anyị n'ọgwụ na anyị nwere nke anyị injinia nwere nke anyị everything anyị nwere nke anyị na ọ bịazie etu anwa ka anyị marakwa na ị na-asụgodo sụpịrị maka nkata anyị na-akpata kedu ihe aka gị na-eme aka na-asụ oyibo aka na-asụ latin aka na-asụ Igbo aka na-arụ ọrụ chọọ ihe ị ga-arụ hapụ ihe ị na-asụ nkụzi a kwesịrị ịga n'ime ime obodo ka a ga-esi buje ya n'ime ime obodo dọkịta onwe ya mgbe na nkenke maka oge mgbe a na-eme anyị na-ekwu na nke bụ eziokwu bụ na kwesịrị ime ka ime obodo mmepe lokal gọọmenti kwuru onwe maka na ọ bụrụ na mmepe ime lokal gọọmenti kwuru onwe ịfụ na onwe ndị ga-ana n'ime obodo bido mee ya dị ihe a na-achọkwa ha ga-akpọta ndị na-amacharụ ịkụwara ha n'Igbo ha mụta ozugbo ha na-amụta ememe ihe ha na-eme ọ dị ka nke anyị dị ka sanitaiza dị ebe mgbe ike ndị ọcha kọ anyị ji mewe ka aka ebe anyị wee mee sanitaiza ma nose mask anyị mewe na be anyị ịfụwa na aka anyị ebido nọ na anyị kwesịrị ka anyị maa na nke a bụ nke anyị ana anyị kwesịkwara na ihe ọ bụla anyị na-eme ka anyị maa na ọga dị nke ọzọkwa na-achọ ịrịọ ndị be anyị ka onye ọbụla na-aga ụlọ akwụkwọ ya ji etuo ofu ọrụ aka ọ na-amụ mma agwa gị na ịmụcha ọrụ aka anwa ọga gị ịgbala ọga gị mbọ ọfụma ọ ga-edugu adaoduogu ị ga-abala onwe gị daalụ biko ndị na-ekiri anyị na mkpọchi ọzọ anyị ga-achọ ohere wee tinye okwu ọnụ n'ụzọ pụrụ iche ekelela gị dọkịta Ọbasi ọ ga-adịrị gị na ma na-ekele gị Amechi Ugwuele daalụ nri nne otu a ka anyị si taa ka iji anyị n'ụbọchị nke taa anyị bugharịa ọnọdụ ozi ọma iji ofe drone wee na-aga cheta na ị nwere ike ije kiri ụmụ ihe a niile nke anyị mere ugbu a na Kpakpando TV ije na Kpakpando TV ugbu a ifu ya soro m Chiziani na Facebook maọbụ soro Kpakpando TV na Facebook ọ ga-adịrịrị anyị niile na mma ka ọ dịnụ Thank you.